Onye isi ụka Deeper Life Bible Church na Anambra State bụ Pastor Jude Chukwuocha akpọkugo ndị otu Kraist ka ha ghara ịgbachapụ n'ebumnobi ọkpụkpọ oku Chineke kpọrọ ha na ndụ maka na emeghị otu a ekwensu ebibie ha. Pastor Chukwuocha onye kwupụtara nke a n'ụka ejikọtara ọnụ nke ụka ahụ bụ nke were ọnọdụ n'isi ọnọdụ ya dị n'Ọka chetara ndị ụka ka ha na-akwụ n'ebe Chineke kwụ oge niile n'agbanyeghị ọnọdụ ọbụla asịgodo iri n'ụwa dum na-emegide ha. Emmanuel Chigbata onye nta akụkọ anyị ji akụkọ a n'uju. Ya bụ pastọ nke Deeper Life Bible Church onye kọwara etu Dibora n'akwụkwọ nsọ na Chineke siri wee kwụrụ wee n'uso ndị iro nke ndị Israel ọgụ kpọkwuru ndị nke Chineke ka ha bụrụ ndị ga-efe Chineke n'ime mmụọ na eziokwu ma bụrụkwa ndị ga na-anọ ya nso oge ọbụla ka atụmatụ ndị nke ekwensu ghara inwe ike n'arụ ha. Pastọ Chukwuocha gwara ndị ụka ka ha kpachapụ anya n'ụdị ndụ ha na-ebi ma kọwaa na mkpebi ha mere tata ga-egosipụta n'ọdịnihu ha ma gwa ha ka ha na Chineke guzosie ike. Onye bụ Anambra State Women Leader nke ya bụ ụka bụ Oriakụ Rose Chukwuocha kpọkwuru ndị ụka ka ha gbalụ njọ ọsọ ma bụrụkwa ndị agụ ime ihe ọma na-agụ oge ọbụla ka ebumnobi Chineke wee mezue na ndụ ha. Pastọ nke Amikwo Group of District Pastor Donatus Ndum sịrị na ọ dị oke mkpa ka onye ọbụla bụ onye kwere ekwe mụta ụdị ndụ Dibora n'akwụkwọ nsọ biri ma kọwaa ya bụ nwaanyị dịka onye wepụtara onwe ya ma fee Chineke. Ya mere o jiri wee merie ndị iro nke na-anụso ndị Israel ọgụ. Ya bụ ụka nke akara bụ nke anọ n'ime ya wee kwa abụ ụtọ kpee ekpere ma chụọ aja ekele. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.